ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne nna Kristi otu dị Jesu, tata bụ ụka nke ịtọ n'oge ncheta afọ n'ọnwụ Kristi, oge Lent. Anyị na-achụ aja n'isi a maka ọdịmma nke anyị niile, na-arịọ maka amara Chineke n'isi Pope na ndị echichi niile dịka ndị Karizim si yọọ ya, na-arịọkwa maka ebute mkpebi Fada Eugene Ọnụọha bụ ndị enyi ya, Injinia Kingsley Anyanwụ na-ayọkwazi odudu Chineke na nchekwaba ya n'isi Mary Rose Anụ Ekwe, ka anyị natazi isi atiezi mkpa ndị ọzọ anyị bụ n'uche. Ụmụnna, ka anyị kwado nwa nke ọma ka nnukwu eme nke Eucharistia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lọghara elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nwe anyị mee ebere. Ka Chineke dike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ya ebe. Ka anyị rịọ arịrịọ. O Chineke, onye ebere na afọ ọma niile na-esite n'aka ya, ịkụziwola anyị ka anyị site n'ibu ọnụ ikpe ekpere na imere ogbenye ọgọ na-anata mgbaghara njọ anyị. Anyị na-arịọ gị ka ị nara nkwupụta mmehie nke anyị ji umeala ekwupụta n'ihu gị, site na ebere gị wepụ ikpe ọmụma dịrị njọ nke na-anyịdo anyị n'obi. Anyị na-arịọ gị nke a site na Diwe na Jesu Kristi nwa gị, egịnị ya na Mmụọ Nsọ dị ndụ na-achị Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Ka anyị nọrọ anyị. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ọpụpụ. Ọ bụ Chineke tiri iwu niile ndị a. Abụ m di nwenụ na Chineke gị, onye kpọbatara gị n'ala Ijipt, n'ala ahụ ejiri gị mere ohu. Enwena chi ọzọ beresọ m. Apịrịla onwe gị arụsị n'oyiyi ihe ọbụla dị na mbara igwe maọbụ nke dị n'elu ala, maọbụ na mmiri dị n'okpuru ala. Akpọrọla ha isi ala, efekwala ha, n'ihi na mụ onwe m bụ di nwenụ Chineke gị, bụ onye anya ọkụ. Ana m ewere ajọ omume nna bịa leta ụmụ ha
na ụmụ ụmụ ha ruo ndụrụga ndụ nke atọ na nke anọ maka ndị kpọrọ m asị. Ma ana m ehukwasa amara m n'isi nnukwuru nnu ndị hụrụ m n'anya na-edobe iwu m. Akpọla ha di nwenu na Chukwu gị na nkịtị, n'ihi na Chineke agaghị ahapụ iwere ahụhụ nye onye ọbụla na-akpọ aha ya na nkịtị. Cheta ka idebe ụbọchị ụka nsọ. Ị nwere ụbọchị 6 ịrụcha ọrụ gị niile. Ma ụbọchị nke 7 bụ ụbọchị ezumike dị nwere Chineke gị. Ị gaghị arụ ọrụ ọbụla ụbọchị ahụ, ma nwa gị nwoke ma nwa gị nwanyị, ma ụmụ odibo gị nwoke ma ụmụ odibo gị nwanyị, ma anụ bi n'ụlọ gị ma onye ọbịa bi n'ebe gị. N'ihi na ụbọchị 6 ka dị nwenu kechara eluigwe n'ụwa na osimiri na ihe niile dị n'ime ha, ma ụbọchị nke 7 o zuru ike. N'ihi nke a ka dị nwenu jiri gọzie ụbọchị ezumike, bịa kwado ya nsọ. Sọpụrụ nna gị na nne gị ka ị wee bie ogologo ndụ n'ala dị nwenu Chineke ị ga-enye gị. Egbula ọchụ, akwala iko, ezula ohi, agbala amasị gbagide mmadụ ibe gị. Enwela anya ukwu n'ebe nwunye mmadụ ibe gị nọ. Enwela anya ukwu n'ọkụ mmadụ ibe gị, ma ọ bụ ụlọ ya, ma ọ bụ ohu ya nwoke ma ọ bụ ohu ya nwanyị, ma ọ bụ ehi ya ma ọ bụ ịnyịnya ya, ma ọ bụ ihe ọbụla. Okwu nke sebụrụ ụwa. Onye nwe anyị, ọ bụ gị ji okwu nke ndụ ebighị ebi. Iwu nke onye nwe anyị zuru oke, ọ na-enye agbamume n'obi. Iwu nke onye nwe anyị kwesịrị ntụkwasị obi, ọ na-enye onye umeala amamihe. Atụmatụ nke onye nwe anyị ziri ezi, ha na-enye obi aṅụrị. Iwu nke onye nwe anyị doro anya, ọ na-enye anyị ìhè. Egwu nke onye nwe anyị dị asọ, ọ na-anọgide ruo mgbe ebighị ebi. Usoro iwu nke onye nwe anyị bụ eziokwu, ha niile kwụgbado ọtọ. Ha niile dara oke ọnụ karịa ọlaedo, karịchaa ọlaedo kachasị na mma. Ha na-atọ ụtọ karịa mmanụ aṅụ, karịkwa mmanụ aṅụ ahụ si na ụbụbọ ya pụta. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị asọ degara ndị Kọrint. Ndị Juu na-achọ ihe ịrịba ama, ndị Grik na-achọ amamihe, ma anyị onwe anyị na-ekwusa Kristi, onye a kpọgburu n'ebe ndị Juu nọ. N'ebe ndị Juu nọ, ọ bụ ọdachi dachiri ụzọ, bụrụkwa isi mgbaka n'ebe ndị mba ọzọ nọ. Ma n'ebe ndị niile Chineke kpọrọ nọ, ma ndị Juu ma ndị Grik,
Kristi bụ ike nke Chineke na amamihe nke Chukwu, n'ihi na nzuzu Chineke karịrị amamihe nke mmadụ. Ọzọ, adịghị ike Chineke karịkwara ịdị ike nke mmadụ. Okwu nke osebụrụ ụwa. Onyenwe anyị kwuru sị, mụ onwe m bụ mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na m agaghị anwụ ma ọlị. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụ nke a si n'ozi mmadụ asọ nke Jọn dere. Otuto dịrị gị inwe n'anyị. Mgbe oge emume ngabiga nke ndị Juu na-eru nso, Jesu jeru Jerusalem. N'ụlọ nsọ ka ọ hụrụ ndị na-ere ehi na atụrụ na nduru, na ndị na-agbanwe ego ka ha nọ ọdụ n'oche. Jesu were ụdọ mee ụtarị si n'ụlọ nsọ chụpụ anụ ahụ niile, ma atụrụ ma ehi. O wee kpuo oche ndị na-agbanwe ego ihu n'ala. Fesa ego ha. Ọ sịrị ndị na-ere nduru, chịpụ na ihe ndị a n'ebe a. Unu eji n'ụlọ nna m mee ụlọ ahịa. Ndị ụmụazụ ya wee cheta na e dere ya n'akwụkwọ nsọ sị, ihe banyere ụlọ gị na-agụ m oke agụụ n'obi. Ndị Juu wee jụwa ya sị, olee ihe ịrịba ama ị ga-eji egosi anyị n'ihe a i mere ziri ezi? Jesu wee zaa ha sị, kwatuo n'ụlọ nsọ nke a, aga m ewukwa ya n'ụbọchị 3. Ndị Juu wee tie mkpu sị, 46 ka eji wuo ụlọ nsọ a, olee otu ị ga-esi wulie ya n'ụbọchị 3? Ma Jesu na-ekwu banyere ụlọ nsọ nke bụ ahụ ya. Ya mere, mgbe o siri n'ọnwụ binie, ụmụazụ ya chetara na o kwuru ya ekwu. Ha wee kwere n'akwụkwọ nsọ na okwu Jesu kwuru. Mgbe Jesu nọ na Jerusalem n'oge emume ngabiga, ọtụtụ mmadụ kwere n'aha ya n'ihi na ha hụrụ nnukwu ihe ịrịba ama nke ọ na-arụ. Ma Jesu atụkwasịghị ha obi n'ihi na ọ maara nke ọma ihe dị n'obi mmadụ niile. Ọ dịghị ya mkpa ka onye ọbụla kọọrọ ya ihe banyere ụmụ mmadụ, n'ihi na ya onwe ya maara ihe dị n'obi mmadụ. Ozi ọma nke osebụrụ ụwa. Kristi, ka anyị si n'ozi ọma nweta mgbaghara njọ anyị. Otu dị Jesu, chịpụ na ihe ndị a n'ebe a. Unu eji n'ụlọ nna m emelu ụlọ ahịa. Chịpụnụ ihe ndị a ebe a. Unu eji n'ụlọ nna m melụ gịnị? Ụlọ ahịa. Tata ụka na-eche anyị n'iru mwụcha, purification
of the temple, Jesu wụchara ụlọ nsọ ebe a na-achụ àjà. Akwụkwọ nsọ na ife ọgụ nke mbụ malitere ịkọrọ anyị gbasara iwu Chineke, the commandments of God. Ọtụtụ mgbe ndị mmadụ na-afụ ya dị ka ibu alọ, as a burden, mana ọ bụ na anyị si enejere ya anya ka o ji abụrụla anyị ibu alọ, ma ọ bụ na ọ bụrụla anyị ibu alọ. Mana anyị na-anya mmalite ya bụ iwu Chineke bụ ọ bụ mbụ Chineke unu, onye siri n'ala Igbo ohu wee mee gịnị wee kpọpụta unu. Ya bụ anyị na-anya the journey of man, njem mmadụ malitere na mmekọrịta dị na mmadụ na Chineke, relationship between man and God. And that mmekọrịta anyị fụrụ na enwere ọgbụgba ndụ, onwe nke Chineke na Abraham gbara, wee bịazie na nke Moses na Chineke. So tupu nke Moses na ụmụ Israel na Chineke, enwebugo nke Abraham. So ha nọrụgori dịka nna na gịnị na ụmụ, nna na nwa. Abụ m Chineke unu bụ gịnị ụmụ m. Therefore Chineke abụghị onye ọzọ n'ebe ụmụ Israel nọ, fa maara ya, and ọnya nwa zọpụtara fa. And n'ime ime ka nzọpụta afọ zuo oke, ka nwere onwe afọ zuo oke, freedom from slavery ka o zuo oke, ọ ya ka iwu a ji wee pụta. Unu eme na nke, unu eme na nke a. Iwu anyị ma na-abịazi na nke Jesu wee chịkọta ha niile, wee sị na ha niile jikọtara ụkwụ na gịnị? Ịfụnanya, ịfụ Chineke n'anya na gịnị? Na mmadụ ibe gị n'anya. So ịfụnanya kọvara iwu niile ndị a. And abịa na ọgbụgba ndụ ahụ na mmekọrịta afọ ka o wee dị ire, ịfụ na emena nke a Chineke wepụtara bụ some kind of ihe anyị na-ekwu outward sign of inward grace. Ihe a na-afụ anya na alụji aka n'ife adị eme gịnị? Adị afụ anya. O nwere mgbe anyị nọ na skuul, ofu prọfesọ abata na klaasị anyị ebe ọ na-akụzi ihe. So oge olu na mgbasa akpọfụta ofu student, ofu onye seminarị ya na ọpụta wee tobe, ịmana ụmụ akwụkwọ a na-alaiki ito prọfesọs ka obi dị ha mma. So a na-etu ya, ọ na-eme nke a, na-eme nke a, na-eme nke a. The end of the day, prọfesọ, one of the things mere na onye ọ na-achịbọ ọchịbọ sị, if you know you love me, show it. Hide afụ n'ọchị. And show it have mean a lot of things. O nwere ike bụrụ mewe na ọfụma, o nwere ike ọ bụrụ sitinye ya ka ọ bụrụ ihe a na-afụ anya o ji aka. Do you understand? So ọ bụrụ na Chineke fụrụ ha n'anya, gbapụta fa, and then fafụ Chineke n'anya, ha ga na-eme ihe ga na-asọ Chineke. Ama m nghọta ihe m na-ekwu. So ịbịazịa na ife ọgụ oziọma agụrụ anyị tata, anyị afụ Jesu ka ọ batara na temple ebe a na-achụ aja. Ọ nọ ka oge Easter, Passover nọ ka Easter ndị Juu, oriri Easter, maka oge fa ji echeta mgbapụta Chineke gbapụta fa na Egypt. Mgbe ọ na-abata, like a na-enwe Thanksgiving ebe a, mmadụ esi ebe dị iche iche na-eme gịnị? Na-anata. Ịbịa ruo mmadụ eju ebe niile, fa wee were ife dịka ihe ụlọ ụka wee mere gịnị? Ebe a na-azụ afịa. Because na ndị mmadụ na-abịa ka ha kpee ekpere, na-abịa ka ha nata ngọzi, na-abịa ka fa nụrụ okwu onye ụkọchukwu, the priest, ga-agwafa. Then ha wee chụọ àjà wee mezie ife dịrị fanụ dịka ndị Juu na okpukperechi ha. So ị na-abịa ịchụ àjà afọ, o nwere ndị ga-anọ nene mara ma ife iji abịa ozukwara iji wee chụọ àjà. Iwuru nwa egwu bịa na ya anya sị nna na nke atara ahụ na Chineke adịkwa eri ụdị ya. Gị ji ebe na ka ịgota nke Chineke na-eme gịnị? Nke Chineke na-eri. Ndị enwere ego ọ bụrụgodị ndụ the same thing, kpanakwukwu. Unu fụ mgbe Mary na Joseph je nke ha, nwa kpanakwukwu maka ndị opekarịcha ofu ihe ahụ. So ha nwere ebe a na-eri ya. So kama ịta ofụsi ebe na ọgbarụ moto buru ya bịa asịghị na o zuru, ọka mma na itiri ego na gịnị? Na akpa. So ịbịazi ebe ahụ, o nwere ike ife a na-ele $1 elesi ya 2 ma 3. So ha werezi ya mee business. Then ịbịakwa fa nọ
na mkpagide ndị Rom. Ọ bụzi na ego iji wee bịa bụ isi Siza, asị na Chineke anaghị eri ego lụrụ alụ na ego ndị na-ekpere alụsị. Therefore na ị ga-agbanwe ya n'ego Chineke ga-eme gịnị? Ga-analụ exchange. So $2 nọ 470 or 75 na Nigeria. Ha nwere ike lesị gị ya 500 ma 600. Ịmago ya igo ya ka i wee mee gịnị? Ka i wee were ya chụọ aja, tụọ ụtụ, temple tax, wee nye onyinye. Maka ọ nwere ka ọ dị kịta na ịbịa inye onyinye ebe a vụrụ naira na-atụghị n'ego ọbachukwu gbọ. Ọ dabara? Ọ dabaghị. So if I na-make money, then o mezie ọ bụrụ ife ụfụ na ife mkpagide nyere ndị na-abịa ịchụzi aja ikpere Chineke. Maka na ụmụ ogbenye ejighị ego anaghị enwenwuzi ike igote ife aji chụ aja. Fe agaghị enwenwe ike ịkwụsị ụgwọ temple tax ma ime ịtụ ụtụ fa kwesịrị ịtụ. So ọ dị ọnọdụ aka Jesu bata wee fụ na ọ bụ ọzọkwa ife onye nwụrụ nọ ka a na-eme gịnị? Ka a na-akwa. So ọ bụrụkwuo na ife gbasara Chineke na-amasị gị, ịbịa ruo ebe afọ anya mmiri eme gịnị? Agba gị. Jesu wee were ma nye okwulozu ya. He decided to get rid of all the things. Ife niile ndị afọ na-anaghị eduba ndị mmadụ n'ikpere Chineke gịnị? Okpukpere. Maka na ndị afọ n'ebe afọ, meanwhile onye na-ama na-eji ife niile ndị a bụ onye isi ndị ụkọchukwu Keifas, ọ family ya, ọ family business. Maka na ọfa nwe agbụrụ ndị ụkọchukwu. Ịghọtago? So ebe onye nọ ka o si awachi. So Chineke na-agwa anyị ka mmadụ ghara ijizi ekpukpere Chineke wee na-eme gịnị? Na-emegide mmadụ ibe ya, ma ọ na-eme ihe na-ekwesịrị ekwesị, ma ọ na-emezi ife ị ga-eji ka o wee na-abalị gị. Ife dị ka ị na Nigeria oge ụfọdụ nwere ike fụ ndị na-eme organize ihe bazaar on other things. Ọ nọzi ya na ọ na-enye aka na bazaar ma ọ mụ fundraising ma ife ndị ọzọ. O si ebe ahụ bute ngwa afịa nke ọ na-ele wee na-eme gịnị? Na-elesi ndị ụka wee na-analụ gen ife ọ naghị ele na-anyụ ya afịa, o bunye ya ndị ụka n'ala ọmụrụ nwa na ife niile dị na ya. So ife aghụghọ ndị niile afọ, ụdị ife afọ, ma ụfọdụ na-eji mere ha na-ekpelu Chineke ka ọ dọọji ya ịlụ ọrụ dịrị ya n'ụlọ, responsibility ya dịrị ya n'ụlọ. Ọbịa morning mass, agbasa morning mass, otuku n'ụlọ ụka na-ekpe ekpere, bido n'ụtụtụ ruo na mgbede. Ụtụtụ ọ nọ n'ụlọ ụka, efifie ọ nọ n'ụlọ ụka, mgbede ọ nọ n'ụlọ ụka. Mana ọ bụrụ na ikpere Chineke a na-atọka ya n'ụzọ o siri eme gịnị? Adọji responsibility. O nwee ife asị ya nya mee, ọ sị mba dadị ọ gaghị ekwe omume, anyị nwere meeting ndị youth n'ụlọ ụka, ọ gbanaga. Dadị ọ gaghị ekwe omume, ndị CWO mere meeting, ndị charism nwere meeting, ọ dọji ya gbanaga ka ọ ghara isomi owere Chineke na-eme gịnị? Na-anara excuse. Ụmụ ife ndị a na-agba Jesu anya mmiri. O wee sị enough is enough. Now anyị fụ ka reaction Jesu dị. Ụlọ eji okwute na aja wee mee gịnị? Wee lụ. Mana 1 Corinthians chapter 6 verse 19 sị ọ bụ na unu ama ha na ahụ unu bụ ebe obibi nke gịnị? Mmụọ nsọ. Your body is the temple of what? The Holy Spirit. Now Jesu sị fa mebie na ụlọ nke a, ụlọ nsọ a, in 3 days na ya ga-eme gịnị? Ya ga-arụ ya. Fa na-ene temple of Jerusalem. Fa lụrụ 46 years. Mana ọ na-ekwu maka ụlọ nsọ bụ arụ ya. Kedu mgbe a kụtụrụ ụlọ afọ? Mgbe afọ ya akpọdoro ya n'obe ọ nwụrụ. Kedu mgbe ọ lụchiri ya? Mgbe o si n'ọnwụ bilite. Mgbe aha ka ụmụazụ si ọ ife a ka nwoke a na-ekwu dị sef kịta ka anyị ghọtara. And mgbe afọ ka o rebuild the fallen humanity, maka na ọ bịa were ahụ anyị, and ahụ anyị afọ dara ada site n'aka nne anyị na nna anyị Adam na Eve, ka o ji wee zida kụtuo ya wee mee gịnị? Wee lụgharịa ya na mkpụrụ ụbọchị 3. Ọ ya bụ na onye mere mmiri Chukwu na-eso Jesu Kristi anwụ, banye n'ili, wee si n'ili wee mee gịnị? Wee kunite, wee banye na ndụ ọfụ. Let us import to Romans chapter 6. Ilu go ya ọfụma about baptism, effects na ndụ anyị. So ụlọ nke o jizi ndụ ya na ọbara ya wee wugharị, ọ batazia n'ime ya
wee fụzie ihe mụ na gị na-apịtọgharị na ya, kedu ka iru na anya ga-adị ya? Bụ ụlọ nke eji aja na okwute wee lụ ka ọ bara ụdị mba mee ife niile a, kwatusie chụsịsịa ife niile na-ekwesịrị ekwesị na ya, kedụzi maka nke bụ nke o ji ọbara ya na ndụ ya wee wuwe bụ ahụ mụ na gị? Do we respect that temple, our body, where the Spirit of God dwells? Emechakwa kịta anyị abịakwa mgbe Jesu ya gbarata baa na achị na mmanya, arụ Kristi anyị asị gịnị? Amen. Ọ bịa binyekwa n'ime arụ afọ. So ụmụnne nna Chineke, oku ụka na-akpọ anyị n'ụbọchị tata ka anyị mata na anyị kwesịrị to purify this temple of God, bụ our body. Anyị bata n'ụlọ ụka, sanitization, anyị eficha aka anyị, kpuru mask, then nye social distancing, ka anyị wee nwee ike chụọ aja na-enwero gịnị nsogbu ọbụla. Ebe niile anyị na-eje, ife iru unyi, kwa aka, kwụọ ahụ, all this thing purification. Mana arụ anyị bụ ebe mmụọ nsọ nke Chineke bi, ebe Chineke na onwe ya bi. Anyị na-anata oriri dị asọ, emere anyị mmiri Chukwu, na-anata all the sacraments. How do we treat our body? Chineke na-ewe iwe na anyị na-emetọkọ ahụ anyị na-emetọkọ onwe anyị. So ka anyị Chukwu na aja misi a ka o nyere anyị aka ka anyị ghọta na iwu Chineke abụrụ ibu alọ ka ọ bụ. Onye Psalmist gwara anyị ife iwu Chineke kwesịrị ịbụrụ anyị iwu nke onye nwe anyị zuru oke. Ọ na-enye agbamume n'obi. Iwu onye nwe anyị kwesịrị ekwesị n'obi. Ọ na-enye onye umeanị gịnị? Amamihe. Ọ na-enye onye umeanị gịnị? Amamihe. Opposite of amamihe ọ bụ gịnị? Foolishness. Ọkwa ya? Before enweta amamihe, ọ bịa kpochapụ gịnị? Foolishness in your life. Nke bụ ọsị nọ atụmatụ nke onye nwe anyị ziri ezi, ha na-enye obi aṅụrị. Iwu nke onye nwe anyị doro anya, ọ na-enye anyị gịnị? Ihe. Ọ bịa wepụ ọchịchịrị, mee gịnị? Mee ka ife dị, and ife dị, ime gịnị? Ọ ya bụ amamife a na-adị. So mana anyị na-afụ ya as burden. Ọ na otu a na-abịa ebe a, the first time m bịara ebe a, amaghị m ụzọ. GPS ka m tinyere, ọ bụrụ na-eme gịnị? Na-eje na-aga. That is the law. Iwu nke onye nwe anyị, ọ na-edugu isi ebe a, ịbanye ebe a, ka i wee mee gịnị? Ka i wee nwee ndụ, nwee ya n'uju. Mana mgbanyụọ GPS gawala onwe m, amara m ebe m ma afụ onwe m. Enwere m ike mgbagide express ya baa m obodo m amara, fuel agwụ, atọ m ebe afọ. Mana nwere okwukwe na-eso ya. Otu afọ ka anyị ji okwukwe eso Chineke, mana ọ na lafunata mmadụ nke mmadụ na-eme gịnị? Na-alafu ya. So ka anyị Chukwu ka o nyere anyị aka si na aja misi a, ka anyị were ogele nwa bụ ogele ntị wee baa n'ime anyị, wee nwee ike wechasị ife niile na-ekwesịrị ekwesị. Dịka anyị si eme sanitization, ọ bụ na anyị jee confession, anyị awụcha onwe anyị. Anyị bịa na aja misi a, anyị mee omume nke ime ebere, mee ya mgbe anyị na-ekpe ekpere. Fancha ụzọ anyị si awụcha onwe anyị ka anyị wee dị mma n'iru Chineke, ka ọ ga-abụ n'oge ikpeazụ ka anyị niile nwee ike isoketa oke aṅụrị ya na n'ezie site na Kristi onye nwe anyị. Udo dịrị unu. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe n'otu Chineke, nna gị ike niile, onye mere eluigwe na ala, ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, si otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa atọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ ya mụ emeghị ihe eme, ya na nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị welata ụwala ọ bụrụ mmadụ abịa kpọgbuo ya n'oge n'ihi anyị n'oge ọchịkọ ntụtụ Pilet, ọ taa ahụhụ, ọ nwụọ, lie ya, o bilie n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ ọrụ
ekpere nke ndị kwenu. Chineke bụ nna anyị wee gbaziere anyị ụzọ nke ndụ ebe ebe n'okwukwe anyị nwere n'okwu ya, ka anyị kpọkuo ma ya enyemaka ya na mkpa anyị dị iche iche, ka nke arụ ka nke mkpụrụ obi. Ka anatazi isi atiezie mkpa ndị ọzọ anyị bụ n'uche. Cheta ụmụnne anyị nọ na pọgatrị, yọọ ka Chineke nye ha ezumike ebe ebe. Ndị yọrọ ka anyị cheta ha na Jamisa, ka Chineke mezuoro ha ihe nke ha bụ n'uche. Chineke nna pụrụ ime ihe niile, nụrụ na arịrịọ na ekpere nke anyị bụ ụmụ gị na-ebute n'iru gị n'ihi obiọma gị. Meere anyị ihe niile nke anyị ji ume a na-arịọ site na Kristi dị nwe anyị. Amen.
rịọbanụ ụmụnna nke aja mụ na unu na-achụrụ ịga asọ Chineke dị ike niile ịnara nụ. Dị nwenụ Chineke nna ebere, anyị na-arịọ ka aja anyị na-ehunyere gị medaa gị obi maka njọ anyị. Otu isi agbaghara njọ anyị oge anyị na-arịọ gị, mee ka anyị si otu ahụ na-enwe agụ ịgbaghara mmehie mmadụ ibe anyị site na Kristi dị nwe n'anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi enu, ka anyị edịgwenụ Chukwu anyị ekene. O kwesịrị ezi ọbụkwa ihe ziri ezi bara uru na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. Onye nwe anyị nna dị nsọ, Chineke dị ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwe n'anyị, onye na-ara nwaanyị Samaria mmiri ọṅụṅụ ma burugodo ụzọ tinye onyinye nke okwukwe n'ime obi ya. Okwukwe a bịara gụọ ya oke agụụ nke ịmụnye ọkụ ịhụnanya Chineke n'ime mmụọ ya. N'ihi nke a, anyị na-enye gị ekene, bịakwa soro ndị mmụọ ọma na-ekwupụta otuto gị na-asị: gị na-edu ihe dum nsọ, anyị na-arịọkide onye ndị a nsọ site n'ikwesị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara ka onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ ka o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị: naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị: naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ewe gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ife omi nke okwukwe anyị na-eme ugbu a, anyị na-ekwupụta ọnwụ. Nna, na ncheta nke ọnwụ na mmalite na ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị na-anata ahụ na ọbara Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ ị gaziri ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis, bishọp anyị bụ Nicholas na ndị ofu ọta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị bi oko wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, Josef dị asọ bụ di ya, ndị apọstụl na ndị nsọ gị niile, na ndị mmerụ uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa
n'otu nke mmụọ nsọ n'aha enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa n'ụwa niile. ụmụnna ka were ekpere na onye nzọpụta kụziri anyị wee kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe ka o tozuru afa gị ka ọchị gị bịa ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị taa nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị dịka anyị si gbaghara mmehie anyị, ekwela ka anyị mehiere anyị. Zọpụta anyị na-arịọ gị o Sobo na-abịa ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na ndị oge niile anyị ụgba na nsogbu niile, were nchekwa dị nsọ na-atọ maka mbịaghachi ka onye zọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, egwa ndị apọstụl gị, udo ka nna hapụrụ n'udo nke m ka m na-enye unu, enekwana anyị na njọ anyị kama nekwasị anyị n'okwe nke nzukọ gị. Nye udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ dị ndụ na-achị ebe udo nke Osobo adịrị unu mgbe niile, nyerịta na onwe na ekene nke udo. Na-enwe atụrụ nke Chukwu na edigwe na Jesu Kristi na-ekpochapụ njọ nke ụwa, ha nwere isi abụ ndị akpọ n'oriri nke nwa atụrụ Chineke dị nwanụ.
anyị rịọ arịrịọ. Onye nwe anyị anata n'ube nke ihe ahụ edebere anyị n'eluigwe. Anyị ewere na achịcha ndụ rijuo afọ. Anyị ewere na achịcha ndụ rijuo afọ anyị ugbu a. Anyị ka nọ n'elu ụwa. Biko mee ka anyị nwetakwue na ndụ anyị uru na mgbanwo nke sakramenti a na-eweta site na Kristi dị nwe n'anyị. Amen. Ka anyị nọdụ anyị. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Second collection for Easter flowers. Easter flowers. Choir biko, tinye anyị ọnụ. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Choir mistress, ọkwa dị tone ihe a. Ka anyị kene onye ọbụla bịara last Sunday maka flight of the infant Jesus and the family to Egypt. Unu ụka anyị dịtụba ka ọ si adị jụ. Unu wee fụ na anyị na-emekwanye social distance ọfụma, na-take necessary precaution. Na nsogbu ama ndịrị onye ọbụla bịara ụnụ ụka. Biko kọọlụ n'onwe unu aka. So anyị na-ayọkwa ndị nọ n'ụlọ ka ha na-echeta na-abịakwa ụka. Ọkwa ofu ihe anwa anyị mere last Sunday ka anyị na-eme every Sunday. Social distance, sanitize your hand, wee na-aga. Chineke na-edu anyị. In Jesus' name. We invite the youths to join Youth Mass, third Sunday of the month, 9:15 a.m. All teenagers from 12 years old and older are welcome to attend. Join us for our Lenten devotion all Friday of Lent, on which we will celebrate Mass, followed by Station of the Cross, 8 a.m. and 7:30 p.m. bilingual. The COVID protocol is strictly adhered to. Lenten almsgiving is also still ongoing. Unu n'anya na mgbada, unu ga-afụ this folder and a use for whatever we save during Lent, so that you return it. Pick your own as you are going out, please. Ọzọkwa, Bishop DiMaggio sent a letter thanking you people for the annual Catholic Appeal of 2020.
kọlụ n'onwe unu aka. N'otu ụka ịma na onye gwọta achịcha si agwọtakwa ọzọ, ọ sendekwa leta na remind anyị na nke 2021 have kicked off. Anyị jisikwa ike na ihe eji eme bụ ihe bara uru is gave a little bit of ihe eji eme ha. 31% for vocation support, 23% for faith formation, 14% for chaplaincy. Retired priests were 10%, Catholic charity 10%, Catholic migration service, Unuma, we have gone to migration service couple of times, chairman, deacon, and so on. Agagie Dr. Nna, Dr. Umozo, biko ka unu jisike na support the diocese. Parish na-echetakwa maka envelopes, biko ibiabuka, they are still in need of your support. Always remember to use your envelope. And as you know, those envelopes, the tax deductible, even the one we give to Catholic Appeal or the Kwalia here. If you need the tax ID for that, if you donated, let me know. I will give you the number for the Catholic Appeal. Father, I can again. Ndị nna anyị unu dị ọgọ, tata bụ first Sunday of the month. Father, biko emesi announcement ndị nna akwụla ọtọ ebe fano. Anyị gọzie ha, ka ị gọzie ha biko. Anyị na-ekenekwa ndị nne n'ụzọ pụrụ iche. Ha add a color to the flight last week by their insistence, even when I objected. They insisted they want to give us takeaway package because Korno Haka. One of the priests, Father Franklin Ezora, most of you must know him. He lost his mom. I think I have said it before. On a hakwadi jono. Unu nwe ike ka unu support ya, unu mano anyị nwa weekend fada anyị ka anyị nyere ya aka ka onye mamia ọfụma. Onwe my committee of friends, if you want to be part of it, you let me know. Anyị na-asị ndị jere ụlọ welcome. Ene manya fo ogurumba ike ka unu ma we onye ọrụ mgbe nnụba news maka ọrụ test ya osim na nsogbu adịrọ ọbatakwa ebe a njụọ ya osim na nsogbu adịrọ ogurumba ike nọ and ndị ọzọ si ụnọ. Enwe t-shirt nji here from Father Bennett Akrinja Corporation. Oje enyelu ndị isi adịsịrọ mma aka na Nigeria, ndị dị mentally challenged. Abịa sị ndị isi adịrọ mma dịka anaka onye anwụ nọ ndị nwe mental issue, health wise. Enwe t-shirt biko my daughter wee jide n'azụ na agbasa just to raise money to support. The t-shirt is just $15 each because kuno support our father. He has actually rented a whole building in Nigeria. Ebe tinye ndị mentally challenged. For counseling and even feeding. Everything done there is by donation. Ndị neba mandi no Germany. Nandi no kwa na Nigeria neme because support on ya.
anyị enwere birthdays. Birthdays, okay. To you, happy birthday to you, happy birthday, happy birthday, happy birthday to you. And your anniversaries. Tomorrow or this week. Also, all the kitchen. And Solomon. The blessings of the Lord be upon you. Be blessed in the name. Happy anniversary. Happy anniversary to you. Happy anniversary to you. Happy anniversary to you. Happy anniversary to you. Ngwa ndị nne biko kwuru n'ọtọ otuto dịrị Jesu. Onye nwe anyị nọnyere unu. Nata na isi maka ngọzi. Direct, O Lord, we pray, the hearts of your faithful. In your kindness, grant to your servants this grace, that abiding in the love of you and their neighbor, they may fulfill the whole of your commands. Site na Kristi, onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu dike niile gọzie unu, Nna
na nwa na mmụọ nsọ. Misa agwụsịgo ka anyị naba n'udo.